Happy Easter ndụ be anyị niile. Ọkwa na-ekwu ekwu a na-eme eme. O tekwenene ọdụka aba n'anya. Anaghị m ana ọkụ daa ibubo ọdụka ọnyụrụ anyụ. Onu ndị Aguata awanyere m. Onye ka a na-ekwu maka ya. Awigu ndị Ora-eri. Ọ gbafụtana awigu ndị Ora-eri. Awigu ndị Ora-eri. Yawe awigu ndị Ora-eri. Kwa gwara gị awigu ka ọ. Dimkpa bini ndị Ekwulobia ọsọkọbana dimkpa bini basisi awigu ndị Ora-eri agba ya aka eji agba ha ewe awigu meriri aka gara aga anyị na ha na-ahụra na-abịa zamina na ihe na-eme ọ bara ukwu ọhụrụ anansa awigu na Ora-eri ya na dimkpa bini ndị Ekwulobia dimkpa bini ohunyene ọ sụọ na ike na ozugbo ogbukwenụ ha oge mgbe ebidokwe dimkpa bini tijisiwe na yikwu ọ na-amụ ụzọ itinye na-amụ ụzọ eji akwụ 1 2 mee ma ọ dabile ozu dimkpa bini. Yes, anyị anaghị etufu oge iwe ekene Ekwulobia maka ibe niile ha na-agba fest na ya. Anyị na-ekenekwe ọrụ atụ egwu ndị Aguata our honorable mayor Chibueze Ọfọbụike na tournament ọ chịkọbara anyị Ekwulobia gbakwara first na ha na Igbo ukwu ya agba final on the 10th of April n'izune ka o ji awụ Ekwulobia na-agba first n'ife niile maka onye Chukwu tụrụ ugo ji achị ya dimkpa bini ndị Ekwulobia ọ magolokwe nne ọzọ dị mgba ka one anyị na-alachafụ ya ọsọ awigu o dowe n'otu shoe ndị amị ya ugolokwe dimkpa bini achịkọnye pala enu ka one ya ọ na-awekọ sana ọ na-abịa azụ maka Easter Tuesday ka anyị waksịrị nkene o bụ onye igbe awigu ka ọwụ ndị Ora-eri kwenu ọdụmole ka Ekwulobia gbafụrụ Ora-eri ne abịa na mara mgba agbawuru na bọọlụ amanụ ndị ji emeri na mgba ọ mọvụnyikwe o were enuja lefuli nwa o were enuja lefuli Ekwulobia na ime inu ịnụkwa onye ji akụrụ ya akwa ihe o sere ese itiwuo n'onye na-akụ dị lefeli ka itiwuru dagudo onye na-eji akụrụ ọnụ nwa aka dimkpa bini ka ewu maka osowe onye ajụka na-evu osowe anya ajụka na-evu nyikwe mmadụ anọ okwe na egbe ine vunyikwe nwaanyị na-achịnyere aka enu ọkwa ọrụ ka ọ na-achọ ọkwa ọrụ ka ọ bịara ọkwa ibe eji enye ụmụazị nri ka ọ bịara ije etiwu ya onwe ekwele regulators ma ọ jidekwa ya na ntutu o ji egbu ya egbu n'ibe onye na-emere anyị hụkwara ihe mere kana udo ga-achị ya n'okwe soro udo gbatara ya ọsọ enyemaka ana ndị nwe maneja abịa na nye ya iwu nye ya ikike kwa onukwa ya uvụrụ na ana na mbekere nwaanyị na oke iburu ndụ single mother na bụrụ ọsọ gbafuka owe na ọfụtawana biko onye ha abịa onye ha bụ mgbada gabịara egbu ọgụ tụọ ndụ ya ọfụtara n'afa so mara onye ọzọ ji abịa mee n'ohe mee ndị ọ na-eme ka ọ na-emepe ndị bụ aflo ọ gbabatara ya mara na ọ na-adị onwe ya adịghị ọ mabụnyekwe awigu otie na ikwu n'ọrị omawụ nsọ 1 2 okwe ha akụzu ọ chakịrịkwa anya jekwe na nke na-esokwa ya fụtakwara ya lefuli ka ọ nakwa agwa ya normal jurisdiction ya. Yes, agwara nga ọ na-eme ka ọ na-eme onye ike n'anya awigu na-atụbagharị ovunyere above 6 feet height tie ya ukwu na anaka gbaa ya gara aga ọ mmadụ ka ọ ehi emerighị ya ozu ọ ka na-ene nke na-ene ibe hot temper Easter mash anyị ji ohere agwụ na o mee n'izu onwe n'ọnwa jabid na ụga na mkpọmkpọ ndụ na nka ji azọ champion ụnụ maka asai nụrụ ya sai na ibe enu nta a na-eche oruo na nso anyị afụta ha n'ọgụ azụngo ọkụ da be ọdụ ka ọnyụrụ anyị ọkwa ha ọnyụ ka nyụrụ
unu kala ahụ na-esonye na my new page Ikpoi maka ọha ọnụ kpotokọ onu ndị Aguata TV Limited ọ ka na-ewetara ibe niile n'ụdị limited edition ya maka anyị na-akwado were afta ọrụ moto etikwe n'azụ ikpe ka smackdown n'ụdị pụrụ iche ọ na-ahụ 2004 anya na 1 2 okwe panwa na abụ umedopa panwa na abụ. When you go under anya hụ ka ederede search for my page and follow my new page ma ịchọkwa anyị na-ahụ ibe na-eme onye Chukwu tụrụ ugo ga-echi eze dimkpa Bini o tere ahụ ọnụ ya dye white o vunikwe ịtụfu ka mmadụ mbara anaghị adụ ya ka ife ọgbavugere mbara nna ya ji achị karịa ihe ọjọọ ya Ekwulobia na oke obu Ekwulobia na oke obu ndị ume na-ahụwa ndị Ekwulobia na-adụ n'igwe vazachie n'egwu ko ndị na-evugakwa ndị udo gachi abịa bunyite ọgafe n'ihi Isuọbịa n'ihi Ora-eri agacha ụmụ ọ na-ewe ba na Ora-eri pancha niile na-emekọ ụmụ nwanne ka atụgbotahara ya yes ụlọ ọkpọ mayọla o jere gakpa ọzọ ọrụgbo ha dịkpa Bini na-ama agba ọpụpọ gbowa ha ọbịa awụghị ọdụ gara ike agwụnapa odokwa jona ihe onye na-erigbere n'enuka ahụ emebu lefrif ta hapa atiwo etiele ukwu na ndị udo ga-achị enwe aṅụrị ọ ibesa udo dị ibe ka ha na-alụ mụọrọ ụwa amụ onu ndị Aguata akpụnafọ okpọ because ibe akpọrọ nke na handicap match onye nwere weta onye egbuo osisi obe ya ọkụ ife ọwụ n'asụsụ Igbo handicap oko atụfụta na aba gere abụbọ ya abụọ udo ga-achị nwayọ ndị ọ na-ekwu abịa ibe John Kalimọ na nwanne ndị achịna na Ekwulobia na-eme nwanne onye bịa zụọ nke John Kalimọ ewere udo ga-achị nwavugere ndị ọdiensị n'ọlị atụgbu eri ọgafe asụtụrụ n'udo ga-achị tụfu awụghị ewere ọkpọ mbịa bụrụ isi ka ọ gbara nwa na-abụ n'obu ọ na-ahịa azụ taka ọwụ dimkpa Bini agwọnala onwe ya n'elu ka na-ezute ike kọba n'afọ ya awụghị ndị Ora-eri etiji isi wepụ ukwu n'ọtọ sị na edechara uri n'ahụ ịnụkwa awụghị abakwudo n'ọlị dị ndị nọ n'ilo 2 omeribe ndị udo ga-achị abarakwa ọrụfa ndị ume adịghị ya ekpe ndị anjafa ige n'ahụ igwe ọkwa anaghị ukwu ka John Kalimọ ya akwa ndị prisoner o jeburu ọnọkwa ere bilod na prison mana ọsọ onye bute obe ya bụ onye nna ya ọnaka bịa zụọ ọga ibene maka o mefuru onye ọdịnala ma nke ya na-atana John Kalimọ dịpụ ọ na-egbetere kana o soghị n'iwu sika na fụọ lefri na agwa ya aflo lefri si asi ilo awụghị werekwa n'ọrịa ya ke na-asụ jụfụta ha na kedu udo ga-achị ya na-eti ọkpọ ka nwaanyị o jekwa alụnye ọrụ a John Kalimọ wee bunye ebe nwa na-abụ ikwo kwakọtaba azụ ọnụ ba mawagharịa nsọ kene ọkwarị nkene nọ n'ala kene ndị a na-eme entertain na-enwe aṅụrị ndị single mother of 3 onye ọ na-amụtakwa na ozi azụnyi taka ọwụ
ọ dawudne John Kalimo ndị udo gachi ewerekwa n'ọlụfa awụ to protect life and property Aguata and develop o jiri aka pịaji asịa ya akwa amụ hey alụ na alụ n'ọlị awigu anaghị akpa ya awigu na nkịtị na-abụ ịpọm obo na ike ugwu ejide na udo gachila were etiwa asịa tebụl ija eji na-epesa asịa tebụl onye ọ na-anabe mụ nga na-anabe ebe awigu ebunye dikpa bini ndị Ekwulobia pewugharịa ya mụ ayi hunana omenes magdan dikpa bini asona bo hot temper 2026 1 2 3 okwu ebone awigu emeriene ndị Ora-eri kwenu Isuọfịa kwenu ụmụọna kwenu hey ya nke bụ awigu meriri dikpa bini 2025 merikwa 2026 dona evuru ahụ udo gachi iwu ọkụ hey John Kalimo oke obe egbuo ya ọ salutu anyị salutu onye ọrụ ya begolo ọmagolokwe n'ọlị tenkom dona na na-enene John Kalimo na akpa ajị ya John Kalimo is on akpa ajị as a prisoner ọ mafugara ọzọ ahọrọ ya n'ọha evurie nwenge ya azụ enuwengene ya azụ onye na-abịakwa onwe igwe ọzọ na-eche Michael ọ mirikwa onwe ọzọ na-eche Michael onwe igwe all the way from adazi nnukwu bịara ịzọkwu di awigu ndị Ora-eri maka ọsọ onye merie ya celebrate ye nweghị ibe maka asọ onye gba bọọlụ ya lacha oroma o meriteosie na ụmụnnefe ndị adọrọ n'agha ụmụnnefe ndị agha liri yes ụmụ oke iburu na ikwere anyị on your mandate we shall stand ezu one ka ahụ elu udene jee kpokọtara fa belt fa maka fa bụ belt fụtabụ awigu ndị Ora-eri emeriene biko so na anyị gere egwu anyị ji abịa nawazi mbọsị ọzọ anyị wetaghara ụlọ akụkọ onye dịka my favorite fan ọ na ị na-erere mgbe eji ahụ onwe ha na TV bye bye